Amechi Echeke ọkọmọ mozi amụrụ mmanwụ egwu a na-apịara obuzo egwu a bụ egwu a na-apịara ụmụada bụ na Kenya ndị Kpalaku na nwata Azụbike nwata na-achọ oke ọ nọ n'ala ọzọ omiata nọ anyị ọ dị ya ọla ndị ka egwu na-ekwuru ọla ndị ka egwu na-ekwuru ọla ndị ka egwu na-ekwuru Kenya ka anyị na-ana ndị obodo gbuo Kenya ka anyị na-ana ka n'otu ụmụnne ndị Kpalaku n'okorobịa ndị obodo gboo ụmụada m na Kenya Amechi Echeke egwu ahụ ka ibu bịa ekele ụmụnne Azụbike nwata na-achọ okenye a na-alụ nwanne m nwa afọ ọzọ ha n'ụlọ ego Azụbike nwata na-achọ okenye ọga mma wee odogwu nwata na ịmalụ mee ndị Kpalaku n'okorobịa Azụbike nụ nwata na Kenya bili ọka mmadụ amaghị ụmụnne m ndị njem mmanwụ nwata odogwu nwata chọwa ka ihe ọja wewụlada ọnwa Azụbike nwanne m na ọ dịgo mma Azụbike nwata na odogwu na lọfọzọ wee aka mela ọgọ na nwa nwela ọgọ wee mee mmereba nwata na-achọ okie ọgọlọbịa na ọ dịgo mma Kenya ka egwu na-ana ndị Kpalaku na nwa Kenya ka egwu na-ana ndị Kpalaku na nwa Emendo odogwu Nnamdi Chie ebile na m odogwu mmereba Nnamdi na ịmalụ mee Emendo odogwu Nnamdi Chie Nnamdi nwanne mmereba nwata na-achọ ka ihe si okele gị ndị Kpalaku n'okorobịa ọ dị ya Amechi odogwu meche nwanne ya ego ji ọlụ mmereba meche n'ikele ego Amechi anya ọka mmadụ amaka ọkọ kalọzi odogwu nwa mali ndị ya bili ọkorobịa na-enọgwa mmadụ Amechi anya ego ji ọlụ odogwu ndị a nwatara achọ nke ọ sị ka ekele gị anyị agba ọsọ nwanne kemgbo nwa ji odogwu ya gbọsọ nwanne na-enọgwa mmadụ anyị agbọsọ egwu ene tukwu ewekeli malicha gị na-eli ndị Kpalaku na nwa anyị n'oso emụrụ n'osi Obiọra ọrọ m etiti igwe nwanne Obiọra igwe n'oso imuo igwe na Kenya odogwu Kenya ka ị na-eli mmereba ndị Kpalaku na nwa anyị ndị Kpalaku n'okorobịa igwe nwanne n'oso imuo omelika bọọlụ nwa bọọlụ odogwu melika nwanne Kenya ka ị na-eli mmereba nwa ji ọfọ nne ya na ịbụghị nwa ji ọfọ nne ya na ịbụghị omogbu Amechi Echeke omelika bọọlụ maka Kpalaku na nwa ọrịa omelika bọọlụ anyị ji egwu ala-ekele Kenneth Omerechukwu Kenneth ọkọfọ na ume nwere mana odogwu na Kenya Kenneth odogwu Kenneth ọkọwọ Igbo obele chukwu omela gị ọdụ onye ọma mmanwụ na-echela ọnụ ya Kendo odogwu anyị hụrụ gị onye jele mba ya natalele
nwanne ọka mmadụ amaka ndụbisi nwanne ịmụ nwa obelu na-enọkwa mmanụ ndụbisi obelu egbe igwe tọnda odowula apọtlo azụbikọta chọki ọ sị ekele gị ife ko nwanne m ibe dị ọrụ odogwu ibe dị ọrụ okoye odogwu n'ime alụme nwa Kpalaku na nwa Ezboy odogwu nwa ka uhibie na Kenya Ezboy nwa ka ibie na Kenya odogwu rechikere kede unu efino odogwu fino nwa mama azụbika nwanne fino onye ọma Kenya gị na-eri akụgweze nwa mama akụgweze n'ogwu akụgweze bigi nwatara chọke ọ sị ka ekele gị anyị ji egwu ala ekele ọfọdụlụ eke bishọp odogwu nwatara chọke ọ sị ka ekele unu bụ ndị Kpalaku na nwa na Kenya ndị Kpalaku na nwa ọla ndị ke bụ na-ekwuru ndị ke ya gaghị na gwule ndị Kpalaku n'ọkọlọbịa nwarodogwu injinia nwarodogwu keneti nwanne ibu nwadegwu na Kenya injinia nwara nwanne injinia nwara nwadegwu odogwu na Kenya anyị ji egwu alekere nwanne Nwachukwu odogwu aka chemba nwana m anyị kere unu anyị ki odogwu Ikechu nwanne eke odogwu ndị ake na-alụbili Ikechu aka ekpuchi ọnwa n'ala m anyị ki odogwu Ikechu nwanne m anyị ki nwa mama mmalịba odogwu elegoro odogwu n'India nwata chọwa ka ihe esi nwoke n'ego na ndị Kpalaku na nwa ahịa mmalịba ojugozie gị keneti odogwu ọnụ nge na-echi echi nwoke onye na-atawazịa na ọdịgo mmanụ ọnụ nge na odogwu ọnụ nge na-enwanne m keneti okoye ọnụ nge na-echi echi tugozie gị odogwu nwata na-achọ ka ihe nwoke na-ege aji egwala kene alọ ya gwa okoye ume nwere mana m odogwu n'India nwata na-achọ ka ọ ka kene gị anyị ọla ndị-eke egwu na-ekwulu ndị Kpalaku na nwa ọla ndị-eke egwu na-ekwulu ndị Kpalaku mmadụ odogwu mmadụ onye ekwe nwanne m ekwe okwe ihe odogwu Igbo agwụ mmelegbawo n'ịmalụ na Igbo agwụ na-eche agwụ obodo n'India na-atawazịa n'ọdịgo mmanụ odogwu ka maka Sọnde odogwu Sọnde kwado odogwu nwanne m dugozie gị onye dịka odogwu onye dịka ọzọ mere ewu edịka nwanne m mmelegba ke ya ke na lụbili ịbụ banito odogwu anyị ndị obodo anyị ụmụnne m anyị nwere ụwa gaji wee si mkpụka n'ogbo tamelu nwa mama tamelu odogwu wagaji nnọọ ije mmelegbawo samelu nwanne m anyị ji egwada ekele samelu eke wagaji Amen okwuchukwu ọ tara achọ nke ọ
Oscar Kenego Dogun India Where's Odogun like you so Dogun where's I want where's Ayole where's on Ayole Awoye where's on Ayole Kanjoge ma where's on Ayole no Odogun India Kilele na ndị Kpalaku na nwa ndadio nwata na chọnki ya si nwoke na-egalo ịnụ weza yoli Odogun emeta chikere kere anyị ji egwu adekere oso develop Odogun India ọkalabịa develop Odogun n'oso nwanne m n'oso develop nnọọ onye ọmahụ nọ na-ego mmanụ Diego Alekere Arize Okechukwu Odogun ní Indonesia Watara chonke Oscar Kenego Arize Odogun Arize nwanne Arize nwanne Arize Okechukwu Odogun ego Odogun ní Indonesia Odogun Odogun Uderike nwanne wachudeba ndị Kpalaku na nwa irike ịnwako Odogun anwako Odogun Uderike nwanne Odogun egwu ala hụrụ ya mbụ ịnwago ọjamba aka mba na nwa irike onye gaza ije n'ume Chineduo Chedu anekwa no mesi Odogun Chedu anekwa no imu no mesi Odogun Kenya kena lubili Chedu nwanne ndị Kpalaku na nwa yamulia mberekpa Kenya kebu na-ekwulu Chedu nwanne Chedu anekwa no mesi Odogun bọọlụ kena agbakalecha Odogun Chedu nwanne dalụ Odogbo ndị obodo anyị ebi gabele Chedu nwanne nwata chọwa gị ya si nkere gị ọ bụ alịgbesibe nwawala bụ Odogun zubike nwanne nwata na-achọ gị ya nkere gị na gịzi mberekpawo ndị Kpalaku na ọkọlọbịa ole ndị ga-egwu na-ekwulu ole ndị ga-egwu na-ekwulu Kenya ka anyị na-aga ihe Toki Odogun Toki Jadon n'ọkwa ọbecha nwanne m Toki Jadon ịbụ nwanne Jidon Toki Odogun Jadon nwanne m Toki ọbecha Toki nwanne m nwanna na-agbọsọ Odogun ịbụ nwanna achọ na amụghị Odogun Kenya ka ị na-alụbili achara m ọbecha Odogun Odogun tọ́lẹ́sì màdìlò sólú gbogbo elu ndị Kenya erike ezi na wawele ego tọ́lẹ́sì Odogun n'oso tọ́lẹ́sì nwa Kpalaku n'ọkọlọbịa n'osolu ịbadịgo mmanụ anyị nwere mmiri o Nnamdi mmiri Nnamdi Odogun mmiri wesi na atanụ Nnamdi nwanne wọrọ metiti Nnamdi mmiri wesi Odogun Kenya ka na lubili Odogun Kenya ka na lubili mmiri wesi Nnamdi mmiri wesi anyị na-ekele gị azụbike nwata chọgị Oscar ekele gị nwatara chọgị Oscar ekele gị Nnamdi kana na ọrọ metiti anyị Chudi Odogun Chudi Kaleke nwekweze nnọọ onye ọma na-enu nwanne Chudi Odogun Chudi Kaleke nwanne Chudi nwanne kedu maka tradition nwaza m obi nnọọ ibe adịghị mmanụ ndị obodo anyị Ikenna bichi nnọkwa ngozi gị
ike gbuo ike na bichi n'ọkwa ike na bichi ego gị wee ga-ada nwata na-achọ nke ihe iwu kene gị anyị were ekene mgbago eme Cristiano Odogwu Kenya ka ị na-alụ bili tantam Cristiano tantam wee Cristiano Odogwu tantam nwanne Odogwu na Kenya Odogwu Cristiano tantam nwanne awa ga akwara akpụ tantam Dami Kanu ayase ma Odogwu Dami Kanu Odogwu nwata na-achọ nke ihe iwu kene gị n'ụgọ ihe adịghị mma mmanwụ na-echela ọnụ ndị obodo anyị damika nwanne m Odogwu otoni ka ị na-eli ya Odogwu jamika otoni branch anya endubisinu nwa obelo ugozie gị Kpalaku na nwa endubisio nwa obelo Kenya ka ị na-eli mmeleba nwata na-achọ nke ihe si okene azụbụike Daniel nwanne Daniel ọfọdọba ọmọgọ nwanne egwu a na-agwọrọ gị abụ Odogwu o nwere mmadụ ka enwere ego Odogwu Daniel nwanne Odogwu Udanna agwọba ikele n'ogo mmeleba Udanna agwọba Udanna Odogwu agwọba ikele nọ ikele nwanne m junior Odogwu Udanna na ọgọ mmanụ Chukwu Emeka nwadeli Odogwu eke Odogwu ebe money man Chuemeka nwanne m Odogwu na Benin Republic azụrụgata ji gosi ka ikele gị George Bush na Benin Republic aikele gị Albert Odogwu abatu ọkọgbọ Chukwu gozie gị Odogwu abatu ọkọgbọ Odogwu abatu ọkọ ụgbọ n'ime adịghị mma anyị eze nwanne n'ime adịghị mma Tekwa Odogwu Tekwa Izọba onye amị nwanne m mmeleba nwata na-achọ nke ihe si okene gị n'elu ure nwa Izọba Tekwa Izọba onye amị mmeleba oju ozie gị Endubisi nwa mwa na-ekwe ezi ọya ka m drọba nwanne m na-enọgwa mmanụ drọba Odogwu Ndubisi a na-ekwe nwanne Chinedu n'Omesi Odogwu Lagos gị na-achụ aka gị kedu ụmụaka azụbụike nwajọni nwanne m azụbụike oli ego n'ụka ego nwa m ụjọ m Odogwu ka maka olu ụwa mmeleba ibe adịghị mmanụ n'elu Odogwu onye dịka nwanne mpete ị na-egbu anụ ndị obodo anyị Odogwu na-egbu anụ Lọta Odogwu anụ ka na-atụnụ n'ọma nwanne m nye aka na-egbuzi onye dịka nwanne m nwa obi ọrịa na-atawa mpete dike Odogwu ego nwata na-achọ nke ihe ego kene gị n'ọgwanụ oli ego mpete na-egbu anụ egwu ya mee ekene oyibo akwụkwọ n'ọrịa n'ọnọdụ Odogwu
na lobili akụmodogu akụmono ọkọlọbịa egwenu kenya gị na-eli ekene ịbụ ekene akụmodogu akụmụnta ụgbọ mmeleba akụmụrụ ịmalụ mee anyị kedu ụmụakụli akụgo ijele ekene akụmụlọrọ odogu na kenya onye bụ ndị kpara akwụna nwa ahụ ọla na-eke egwu na-ekwuru eke ya ka anyị na-ana eke ya ka egwu na-ekwuru azụbụike nwata na-acha otu ya ọkọ kọrọbịa maka ọka mmadụ ọka alụsị mmadụ ka eji aka ogbugbu mmadụ ka eji ebi elu anyị ekenenụ chụdị ọkekenụ ọkeke nje gbodogbu mmalịgba chụdị nọ n'ọzọ mmanụ eyo gbodogbu udekwa yọgwụ na-efe yọngwụ mọnị udekwa zọba na-enọ mma ejudu nwanne judu obododogo obodo ekwe judu ire mmiri mmanwụ dọlọdogu chuwike dọla na-eto dọla mmanụ chuwike nwanne m nwata na-achọ ihe nke na-enye ndị obodo anyị ụmụnne m ndị Kpalaku n'ọkọlọbịa ka anyị kenezie agwụ na-eche mba odogwu agwụ na-eche mba dịkịta nwanne m dịkịta bee agwụ na-eche mba odogwu omelọra nwanne m dịkịta nne na ọgwa mmanụ kedu mgbata oke odogwu na nzam ka ọ bụ abụ ezi oyi aka gị ire dị mma ikechu nwanne m nzam ka o si jelụbịa odogwu lalọdụ ka ọ bụ abụ na delta anyị kele ọ na-eli ego oyilodogwu atoni abịane oyila gas nwa bụ nwanne atoni nwanne m oyilodogwu oyila gas na-ete ndị obodo ahụ ụmụnne m ebe adịgo mmanụ etuje egwu abeghị egwu elu ude nwanne m ọyọma meghị na ị na-eti egwu ịgaba egwu tọndị odili nwanne kilu sọnde na-enọgwa mma chairman nwanne m enanụ nwanne m chairman na-enọ mma chairman nwanne m enanụ nwanne m chairman na-enọ mma ebe anya odogwu ebe anya agwọba gbanwe mmiri ọyọma oju ozi gị kemgbe ka odogwu nani chụma nwanne m nani nwa mama odogwu malichi agụ na-eli o nwanne aka zuo ụmụnne m ebe adịghị mmanụ aka zuo nwanne ekweze a na-ekweze onye aka ịma na ire dị m mmanụ ndị obodo anyị ikechu nwanne aikomo n'ogwu aikomo aikechu nwa mama mmakọ onye ọma aikomo n'ogwu ego ega na akụ na-eri aikomo mberegbao tugozi gị ịkampa nwanne ali ndị abili ịkampa nwanne mụ bụ Amechi Echeke dongwo ịkampe tukwugozie gị ịkawa mama kemgbe aka chụma wasa chụmodogwo chụma wasa nwanne nwambonu tukwugozie gị na-enọgwa mma
obodo ndị jeli Kenya bili Kenya ka egwu na-ana Kenya ka egwu na-ana Kenya ka egwu na-ana ndị obodo gboo nwata na-atọsiyanụ Kpalaku odogwu Zubike nwanne nwata na-ịmalụme nwata na-ịmalụme Azubike nwata na-elụ ọfọ ọzọ onye ọma Chukwuezigi Chukwuezigi Kenya ka anyị na-aga ebe a